Where the fast bianga. Washinga. Look at Ike Yita, onye dibia lay cousin. Branga bam daddy, Akija, 1 month. Magana Paradendo. Yes, sir. Hadindo. Eh? Yes, sir. Hadindo. Yes. Kehemren eji chori ludu. Actually, me loading now. Ike boyfriend agula. Actually, me settle down. Ike boyfriend agula. At what age keep it remember boyfriend? 20. Keep it 20 remember boyfriend. Yes, sir. I heard the guy Bragoji Bido Tamaga. What's more like that dog alomo? Look at mo. Game for Harry Otele. Huh? Yes, sir. Mama Pasata Puleng. And mamma, Mapakwa the boy, I don't know lie. The boy, Mampa, mom, my people, I'm a moon near self. 1 year, one, my gonna shop your brother says girl for free. Okay. Parents is on under tap maybe at your age of damn you. Man, know your age, I'm not for mother, I'm not born why I can know my father. But know your age, it's 11 why not to my pedal line, Chile Cabal. I think it was second on the Chile Cabal, one as well. But I got what I'm saying upon Wakagano Lompagano Lombaga. What bingo. At even no time through now, a guy who might bro one, na yoy, Guaragana, my family house, Chile Cabagaco. Or what I am again. But Bishop was not gallo. I said, get them you, Chile Cabago, Cosogalo, Owana, Alola. Before Wakabiano Lompagano Lombaga, oh, we have your quack and also. Mahona, Bewe, Edra Esse, Drew Quackanos of 1 packet and Agabaloga. What bingo? Branga, Danish in a bag and on Magam and Payam, it was 1 year wine, it was size girl 1 year wine. Unyeri. I am in some of you, go fake I'm home, can get you up, poor cocoa. But here, chase again. Open down your teeth. It's back again. I'm Nmasinachi, Nduku Nmasinachi. Eh? Nduku Nmasinachi. Weapon phone now from recording or maybe to get on a mako. I'm not recording, a team and recording of blood. Then get the noise out by your phone now. No, it's a music, the fan and they on. The phone now, again. Okay. You want your bed? I'm on Nimo State. A bed Nimo State. That was at local government. A bed now, that was our local government. I'm on your Mago. A bed no Mago. I'm on your Korobi. Then I haven't the year now. Maka some of you, I may mark you. Never the game was like now. Okay, not here now. You want Palang Mambo? Wow. You are not fainting. I'm not been fainting. You are not talking about Mamma and I hold. Baba to be mamma. No, Bob, let me be mamma get Joshimi. Came going to battle no tram. Noya there. Noya now. The jam sawa. Yeah, they make a noise. Am I here with the camera and like last? Eba. Am I here with the camera and like last? Eba phone na de yafumo fuma. Ah, name Eba, get to one name. Eba phone na de yafumo very well. Then now come wine then a ice cream now waterproof. When we tea wine then a ice cream now. It is how you Otele game now Otele push baby cable and gabi we are come on get out of this place. Cham never we here one pink now. Mama Ebianga give Farike Iko Bogabia, Ike Mangala Bianga. Yes, no, Bishop. Ebranga for interview. Yes. Okay, money hola Mangaba social media in Ngadiru. Yes. Ngwa.
the way for na get below to get last. You who you take up one koyam and bam, and again bam. Bow. It's a weapon camera on a window gang. I want not chabata here. Let me think of this time. How Last of man. Bleaching it ego like cancer. Huh? 5,000. The bleaching. That would take the bleaching. That would take the bleaching cream, man. Oh, bleaching cream. Maka go to. Maka go to. With the eba. Yeah, last will get on them. Last will get on. Turn on. Whatever fast be. Got to front. Kebish na watch him. Abuja. Lemanya front. Can I make on your no mess? When you in my head, Lemanya front, the one you go to a straight here. Kebish na no him. Abuja. Alone you know and kia about a boy. I can't see. Alone you know and kia about a boy. I am drug. Nankantim. I take a bagara boy. Bagamba, you no gone, a bagam boy. No got on. Eno gariano. Onye you gariano, our bobo na kia keep. A cocoa wall long give you. Our boy ke bagara. Chile cabago, eba boy in her job. Eba boy in her job, chile cabago. Eba boy in her job, chile cabago. Eh? Let hit the bank a hype go. Mede will get what they will mede. What cake I hungas mede will. Money get rubishinala. Let him bring a be hypo. Aqualanga nime more who that no mede kegra. Ma saw mede keno. Uncoga your bag say, lay here on you and care about boy. He got the open some yes, a boy. Man. Keep Yanka Papa hypo mede. Imagine I'm not that I'm croga nime more saw mede keno. Only make a bed and I can't take away, see Diagmala. Oh, dear way. It is full. 21. It is 21. It is 21. Sorry, Gigi. I go like get a care on your bed and I care. You could get a one. You could get one. Eh? Yes. Oti kugere nwa na. That is why some of you listen. Oti kugere nwa na. Di agụ akpọla gị nke na-ekughe nwa. Mmaga na mpaga dị ndụ. Mam dị ndụ mpama nwa. Chai, mpaga nwa na. Ndụ na. Ndụ. Onye gbaga boy na nke ọ na ya? Mba ọ gara ọrụ. Ọ gara ọrụ. Nwa gịnị ka ikugere ya? Nwa nwoke. Nwa nwoke. Werekwa nwa ahụ ka nwanne gị nwoke kwe na ihe m na-agwa gị na maka ị bịara na ihe bịara ya wee mee gị interview dibịa ga-elu ọdị. Ọ bụ ya. Amam onye ewu before. Ahụna m gị before. But akọla m gị anya ime mmụọ mara sọ ọbọ ka ị nọ. Akọla m gị anya ime mmụọ were anya mahadum lee gị otu a mara sọ ọbọ ka ị nọ. Mana so boy keno mana kwano say that na le o nwere ike make interview na I ga make mistake ife na mana agore la ga dream no la ba esemba ele hemeni yi pant we branga why yi pant ni media yi panto
Let him any yipa. Guess me yipanto. Yipant again. Pants. G string or what pant? Normal pants. Oh, ya krumwa. Krumwa, jitile kota mwa hansa ile kota. Tampo my colleague Kobe Korea. Unu di oleku enwa. I dia boy nyawa mo kwen kon iku ma we kon ken. Unu rega nwe rega ko wele nke anti ko oboro nwole. Nwa abo. Nwa abo. Okay, nwere nke na-eku ya nwa na-eku nke ya. Eh? Yes. Ejolam ha take no say baga boy. Mama teach me. Maybe in when the saka me ho. Man. Nwa will bishop. Nwa will bishop. Somebody shout power, power enter. Somebody shout power. Somebody shout power. Shout power. Konom ni hu. No no gini mana skate. Ono cha mana skate gi mana kwa ge. Let me tell you. Ugbu a na ebela for interview. Kwe mu nkwa nwoke kpọ gị ga agawa n'ụlọ nwoke. Ga meet nwoke. Nwoke kpọ ha na gị na phone. Gị gwakwa ntị gị ahụ silekwe ndị abụ ndị chọga ile ma ha na-achọ ịlụ gị alụ. Ọkwe mana ntị gị ahụ dị ka nne gị na-agbanyeghị na ịnọ boy because ihe ọbụla mere gị n'ụlọ ahụ ọ dị ya na isi. Ọ dị ya n'aka. Akwe ma nke ahụ na ọ na-akwụ gị ụgwọ n'inyekwe gị ego does not mean that you are on your own. Ị nọkwa nke onwe gị. Take note of that because ị nọ na nke mmadụ. Iri nga ahụ. Yes, sir. Ana m eme ejige interview. Mana ka m mee gị interview. Iwe onye ebe? Imo State. Ebe n'Imo. Mbano. Ebe na Mbano. Ew. Ebe na isi ala Mbano. Umuduru. Ebe na Umudum. Umuduru. Ebe na Umuduru ka isi na Mbano. Macha mo because I'm not village of Macha na ala village of ma. Ke nga abịazi bịa kpọta gị ga bịa gbawa boy. No were ngwa bịa kpọrọ m. Ele nga na Lagos. Ele ihe nọ n'Owerri mege bifo abịa kpọrọ gị ga gawa ije boy. Ngakwa. Eh? Ngakwa n'Owerri. Ọrụ gịnị ka ịrụ ahụ? Like na gonna clean up before ya bịa ọzọ m gwa ebe a na nke nwa ya nọ na nke mma ya n'Owerri so bịa ọzọ na nke nwa ya ngwa ibere m ngwa. Okay, gị na mme ya so bịa ọmụgwọ dị ya. Na mme ya so. Okay, gị na mme ya bibu. Yes. Okay. Ahụhụ ga-ebiele from today nna. Amen. Thank you. Ana m eme ejige interview mana ịgwa m eziokwu ihe ọbụla gbasara ahụhụ gị na-ebi taa. Ị gbala akwụla mbụ? Mba, agbatu. Onwere mgbe ị wepụrụla nwa mbụ? Mba. Iji alike ndị mpaka ụmụaka? My mate. Like my mate. I will this here akawa Igbo. Like come, listen, ana m egwu here. Ana m egwu here. Bịa ya ga-esu asụsụ Igbo. Like my mate. Eke yitere nwanne here. Like my mate. Ọ English ka esu ka ebe osuhuru unu. Osuhuru unu. Gịnwa kwa. Osuhuru le ga chọrọ. Ịchọ ịnụ ihe m na-ekwu n'ọnụ na. Akwa nkwo na ha sị m chai. Het were m chai. Het were m onye ọnụ ọjọọ. Osuhurule gị. Gịnwa kwa na nwebe. Sorry, I'm sorry. Ndo. Onye ka yiri Cindy na-agba mission na TikTok.
Lot you hear the knock as in the garage gym has every day. Abaskule me well. Am I there? She Yeah. like remain here dibia ko we hoka. Sana mi cross. Like remain here dibia ko hoka. Nyoka. Ko kwage noka. Redeem. Ele okwage gesi m redeem. Ele okwage chile ka bagok. Ele okwage na position oge na ụlọ. Okay, position. Ewe ihe na church. Just. Ewo church goer. Okay. Na family no ogwa wada ka ogwa wolo. Nwa wada. Ogwa wada. Ego a niile na-agbata na mbọ ọwụ mmadụ ka ị na-ewelari aka ọwụ ele ihe na-eji eme. M na-ehepụ ha. I need anything a na-akpọ m na-edige ndị ntractor school. M na-akwụ school fees ha. Mmadụ ole ka ị na-akwụ school fees? Mmadụ abụọ. Aha ha gịnị? Chinemere na Chinagụrụ. Chinemere na Chinagụrụ ma ha n'afọ ole? Ofunu 15 years. Ofunu 13 years. Ele school ha nọ? Agaga Chefule Mahadi school. Ego ole ka ị na-akwụ? Anglican school. Ego ole ka ị na-akwụrụ ha na school fees? Ofunu na-akwụ 20. Ofunu na-akwụ 25. Okay, 2025. Ngwa, that's ha nwere phone ọkwa ya? Mba nwefu. Ka ebe ha na-aga school n'ọwụ? Na Imo State in the village. Eh? Village. Na village na mba nọ. Yes. Okay. Ụkwụọla ụgwọ school nke this town? Mba kwube. So ụmụnne gị ahụ ọ dị ole? Ụmụnne m total dị 7. So I had the 8. Ese? Ụmụnne m niile dị 8. And gị wawo first daughter? Ụmụnne gị niile dị 8. Mma gị mụwa? Yes. Onye tụwakwado mpaga ọka dị ndụ? No, last year. Last year ka ọ nwụrụ? Eyipụla akwa mkpe your father? Sa? Eyipụla akwa mkpe your father? Mam here ugbu. Mmadụ nwụcha a na-eyipụ akwa mkpe gbaa akwa ahụ ọkụ n'Imo steeti. Enwe ya na-akpọ yipụ akwa mkpe. Eyipụla akwa mkpe your father. Eliri mpele nga eziri mpa gị? I can make the preparation. I can make the burial. Listen. Actually, like maybe next month or so. Actually, Elibe mpa gị? Libya. I ain't big idea. I got a gig. Unu na onye gada gị ego? My uncles, my mom, my own. Genotype gị? Blood group gị? O positive. Okay. Now, kebe no ugbu a. Kebe no? Na Abuja. Na yard. Ka m kamera ahụ ebe onye gị na-anọ na room ahụ. Obere nwa. Egbe ezukwule nwa ahụ mba. Achọ m ịhụ nwa ahụ. Onwe nwoke ọzọ gị na onwe onye gị na-anọ dị ya. Mba, naanị nwa. Okay, nye m number your listen. Nye m number your mother. Ebute m number ya n'ishu. Ele onye ji nọmba ya nọ na family unu nwanne gị nwoke? Anụcha na phone m ngapụta bụ m ya n'ishi. Lewe n'anya dị a wepụta were biro wepụta ofu onye nọ na family unu nọmba ya na gị nye m. Number mma gị? Yes.
Miss Sam. I'm Pago Sam. Yes, sir. My fisherman. I'm Pago Sam. Samuel. Yes, sir. I'm Magogale. Chinyere. Madam Chinyere Keki me. Oh, Bishop Neku. Bishop 001. Bishop MC Bishop. Bishop on a TikTok, not on social media. No, no, come Okay, on. come on. You want him by nowhere? Yes, sir. You want him by nowhere? Okay, Diggy one. Diggy one. Ah? Eligea. Elibeya. And when I'm no boy na Lagos, eku enwa. Ahia agene. Favor better na my life. What you can make interview ko nwetedi. I'm gonna need to make interview ko nwetedi because him na ro we me ụmụ nwaanyị na ụmụ nwoke interview ha nwetedi. Ọmụ awo MC Bishop. Na-eme ụmụ nwaanyị na ụmụ nwoke interview ha nwetedi mecha interview ha hụ di ha lụọ. I'm gonna need to make interview before my gonna need mara m na-ajụ gị. Ọ kabara school. Akwa m emekwele interview. Okay. Ele school ya wa no wo ele aha gị chim di akwa. Mo nwego mute. Ele aha gị. Ama m na aha gị wo Chinyere. Samuel, aha di gị wo Samuel abi. Aha di gị wo Samuel. Now, duty. Mo nwego mute. Magi say ga emekwele interview na kabara school. Ele Ọma onye kwuge na Chidimma isi favor nke nụ Lagos. Chidimma onye na-ekwu no mma. O mee interview, o mee Chidimma interview. Enye nkwugo okwu ya Chidimma. Ịchọ ka gị na ya kwuo. Ọ nọkwa n'ihu akwụkwọ ngwa gaa n'iru ka ị mara ma ọ ga-anụ gị were fonu gaa n'aka. Mommy. Mommy Chidimma. Hello. Chidimma. Mommy Chidimma. Hello. Ma. Chidimma. Ma nọ ga gị. Yes, ma. Okay. Yes, ma. Yes, ma. Okay, Onwebe nke ọhụrụ na ngwa chere m ga-eme interview. Elekwana otu nwatakịrị nwaanyị a na Chidimma na-ahụ maka ụmụnne ndị ntakịrị ahụ. Ọ ya na-ahụ maka school fees ha. Okay, o lekọtara nwa nwunye di gị. Ya ọ gara n'ụbọyị na shikwe ndị a na-enweta ego enyeghị aka bọyị ka ọ gara bụ ya. Na di gị na-elibe na akwa a ga-elili ya na ha ga-enyere gị aka hụkwa na eliri akwa ya. Okay. School fees ụmụ gị abụọ Chidimma na-akwụ ụgwọ ya ọwa ego ole? Onye wụta atị? Onye ọzọ ole onye ọzọ?
Akwe Chidemma gwara m not 20. Akwa ihe gwara m. The last one. Kuru. Okay. Achọrọ m kuno natara m nọmba principal school na. Okay. Unu nata the number kwa ihe my number na gị send yara m akpọ m na phone na ewu mma Chidemma. Gị kpọọ m na phone, gị kpọọ m na phone. Okay, sir. Gbalịa kpọrọ ụmụazị ahụ ha ga school na natara m nọmba. No? Okay. Okay, account. asị gị nye m akaụntụ, asị gị tiri m akaụntụ. Asị gị tiri m chọrọ inye gị ego m ga-enye nwa gị nwaanyị anọ bọyị. Ya nwa maka ọ ga-esi mee ya because for nwatakịrị ihe ụtọ agara abọyị ọkwụ maka ụmụnne ya ndị ka ọzọ ga abọyị. Gị nwakwana ele ihe gbasara ụkwụ ụmụ 7 mụọ 8. Yeah, you get eight children. Eh? Eko to shato are. How many mbise? Okay, mbise. Oku na ale. It's all na ale. Mba. Don't worry. Ya draga na mma. Eleghị mere ba ezigbo di. Hold on. Ọwụ dị mmadụ gị na-eduba nwatakịrị nwaanyị n'ebe ọ ga-awa ọba echi ya gbara gbapụta. Na ekwuela ezigbo di. What do you understand by ezigbo di? Nwoke ọbụla wụ ezigbo mmadụ. Ihe ga-asị Chineke dubi ya n'aka onye ga-ahụ ya n'anya were kwanyere ugwu. Ndụ adị. Ọwụ nke wele ekewe enwe nwoke wụ ezigbo mmadụ, nwekwara nwoke wụ ezigbo diga wụ ezigbo mmadụ. Gị nwe ezigbo mmadụ. Digi were ezigbo mmadụ. Ihe ga na-achọ wụ nwoke ga-enwe conscience wee hụ nwa gị n'anya ya ahụ ya n'anya. Because ị na-ekwu ezigbo di ya dịka ọwa ego ka ituwe. Onye ga-elekọta ya wee enwere nwoke na-alụ nwaanyị ghara ilekọta nwunye ọ lụrụ. Ịdị afọ ole? Ịdị afọ ole? Ịdị 40 years, more 7. Wow. All right. Jishike o. Okay. I will do you one favor. Get me you one favor. Nga kwụrụ school fees ụmụnne gị abụọ. No? Nga kwụrụ school fees ụmụnne gị abụọ. Ihe ga-emere m sendera m account number. Gị. Mena amaghị ekwuchala. This is the end of me and your mother. Ị ghọtara? Anyị ekwuchala. Amatara m chọrọ ime. Send them account number gị na my handle. Ma mecha gị interview na butu gị. No? Also 30 akwa ya wee go le 60,000 naira. Right? Yes. Huh? Ngenye gị 70,000. No? So that he send the other. Make sure ha for the school fees. Boy your phone number. Nwoke ọwụla ga-ahụ this girl or ga meet this girl ko megbuo ya. Biko ana m arịọ gị. Ị mara na ịdị interested in this lady. Happy aka. Nwatakịrị anọ na ahụhụ. With them ekwe hụrụ tọmme ya shi very happy. N'ọkwa na-achị. A young lady lụrụ di ya nwụọna. You know? Momo 7. Biko eji m Chineke you every man nọ here. Wo nwa afọ Igbo. Kopụrụ this girl if you know you are not serious and you are not ready. Nwatakịrị na-agba mbọ. Ọ na-ata afụfụ. And the thing hụrụ ya na nwere ike gị na ya ile enwe one kind body odor if you know body odor normal so no o nwere ike wo due to oke ozi oke ndọlị ma nwaanyị ọwụla na-eme ndọlị na-enwekwe ụmụ nka those things yeah. So my dear, were ụmụazị ahụ ikuge ka your own brothers and sisters, okay? Were ha ka nwanne gị. Your breakthrough starts today and I'm not joking about it.
Your breakthrough starts today. Amam onyewo. Amam negara boy, but I said it to you. Boy your phone number, boy your account number. Then account number now. More personally, listen. Your own account to get bully ego, don't call it. Even in when account na get bully 500,000 or 700,000, don't call your account number. Your breakthrough starts today. And ego will receive you. Save it and use it wisely. Yes, may what I can't put you and I'm a mere. Your breakthrough starts today. Internet will ebe mails or give it. And that is the simple truth. So don't underestimate this time and this opportunity. And after today, when you can my phone, him just testimony. Thank you so much, Ndibo. That is all. That is how I do my own. Okay? So, in our account to Bruno B, account to give the active ego. Your breakthrough today. This interview. After today, you might not see me again, not remember you. I might not know you again. You want a testimony. Go ahead. Boy, your phone number first. Okay, boy, your account number. 80. Account to go get bully. Account to go get bully. Yes. Ego no there. Yes, Ego no bata there. Oh yeah, boy. Boy. 80. Account 80. number. Account number. 080. 87. 95. Ele bank. Oh, please. Okay, bring me your updates. Okay, bring. You may update it to how much? Me update to. Me update to like 1 million. Sir. 1 million. Yes. Sir. Huh? Okay. All right. 80. 87. 080. OP can now say for the account 80. 80. 87. 95. 95 again. 43. What the account again? 80. 87. 95. 95. 80. 43. 87. 95. 95 again. 95. 43. 80. 87. 95. 9543, right? Yes. Okay, Godwin. Godwin. Na-ege m ntị. Akpọga m na phone. Then ebe ịma na ihe a nọmba ị na-eji ewe ego ka anyị ji kpọwa nọmba a. Na-ege m ntị now. Listen. But listen, this is my moderator now. Moderator man now. Gbaa aka nọmba gị ka o sendera gị that money now. Now, m chọrọ ka e sendera gị gaa now. Okay. 80. Okay. 87. Yeah. 95. 95. 95. You see? 43. Wait. 8095 what? 95 again. 95 Sorry, again. 8087. 8087. 95. 95, yeah. 95 again. 95 again, yeah. 43. 43. Can confirm where 8087959543. Yes, sir. Okay. Ka fanga for them. Ele ahụ ọ ga-ahụ dị a
Samuel Chidima. Samuel Chidima. Samuel Chidima. Okay, no problem. You will receive it in next 3 minutes. God will make you boo boo on my boss now. Now come on to Chidema. Okay, listen to me. Chidema, listen to me. Pay attention. Pay attention. Mpaga anozi ya. Nwoke ọbụla na-akpọ gị sị gị bọhere ike na WhatsApp. Don't try it. Nwoke ọbụla dị serious na ọ chọrọ ịlụ gị. Ị na ihe na-agwa gị na? Yes, I'm not. Make sure na egwara mma gị. Make sure na egwara ya. Whether your auntie when you are not there. Don't ever mother have said be a visit here. Na give a visit here. Visit here. Don't try it. Okay, na ihe na-agwa gị na? Yes. Achọ m ime ego li nwetere. Achọ m ịma ndị nyere gị ego. Mụ emele ihe m kwesịrị imere gị na ba ihe kwụ school fees ụmụnne gị abụọ ahụ. Ọkwa ịnụrụ ihe m kwuru now. Unu hapụnụ this girl. Unu hapụnụ this girl. Unu hapụnụ this girl. Achọ m ego ahụ bata gị gwa m na ego ahụ batara 70,000 all from me. Onye for school fees ụmụnne gị abụọ. That's all. Enwezi any other thing you receive from people. Yes. Mara ka isi eme ya. Were ya lekọta one or two things. Ekwukwala maka ego ọwụla ị ga-ahụ gị hapụ ihe ị na-eme. Buddhist nọrọ ebe ahụ ị nọ nyere nwaanyị ahụ aka ụtọ ahụ mma gị ji mara na ị nọ ebe ahụ. Mma gị ka dị very young, okay? Mma gị nwere aka nwa ụkwụ ọ ka dị very young. All right, so